Ụbọchị ọma, ndị be anyị. So today we are going to be translating some short English sentences to Igbo language. Anyị ga-atụgharị ụfọdụ ahịrịokwu oyibo n'ọnụ Igbo. The first one is "I don't know." Nke mbụ bụ amaghị m. I don't like it. Ọ masịghị m. I don't need it. Ọ dịghị m mkpa. I don't understand. Aghọtaghị m. I don't believe it. Ekwetaghị m. I don't believe in it. Ekwetaghị m na ya. I don't hope on it. Echekwubeghị m ya. I don't care. Ọ gbasaghị m. Ụbọchị ọma, ndị be anyị. So today we are going to be translating some short English sentences to Igbo language. Anyị ga-atụgharị ụfọdụ ahịrịokwu oyibo n'ọnụ Igbo. The first one is "I don't know." Nke mbụ bụ amaghị m. I don't like it. Ọ masịghị m. I don't need it. Ọ dịghị m mkpa. I don't understand. Aghọtaghị m. I don't believe it. Ekwetaghị m. I don't believe in it. Ekwetaghị m na ya. I don't hope on it. Echekwubeghị m ya. I don't care. Ọ gbasaghị m.